na no flyover Buhari na-abịa tomorrow a na-epenti flyover Buhari ga-abịa tomorrow ana plasta ị na-awụshi that is mmiri na-ebuchiri ya lekwe ndị tipa bụ aja Amakayo flyover ebe ko Buhari ga commission tomorrow. Driver, many am gbara no get now. Hey! tipa bụ kọnkịrị a ga-awe gana mmiri dịka Buhari na-abịa echi ile a na-arụzi ụzọ flyover na-arụ ya awa ego okwute mmiri buru ya gawa Nworie